nọ n'ime Jizọs onye ahụ bụ onye ụwa ma nwokorobịa nọ n'ime Jizọs onye ahụ bụ onye ụwa ma ịbụ onye ụwa ma onye ụwa ma onye ụwa ma onye nne nọ n'ime Jizọs ọ bụ Good afternoon. Good afternoon. Where is she? Ele bi resa jagaja. Ele bi ri agaja kariri. You go le. Ana maguyo. Ana gauyo. Igaji uyo. Uyo. Igaji iyo. Uyo. Uyo. Igaji uyo. Gini. Chere. Igaji n'ụlọ. Ulo. Awu n'ụlọ uyo. Gị ka ọnụ rio. Agbụsị. Gị kagbu ọnụ yo. Igaji uyo. Awu gị kacha n'ụlọ. So kwa ya agaje m ụlọ. Ulo. Ihe gaje me n'ụlọ. Tumiga nyoshi. Shi. Otela akoshi. Timba ha kago. Na no show ihe na no. Wudu ni gaje anyi so maaje. Gi nyo yu gbe shiga ha ka two story. Gi kpo ya ụlọ elu. Kposa. Ya na ekpekpe. Maka chukwu gi na anya gi nyo shi na n'ọnụ Catherine. Maka chukwu tile nwunu go ọkụ. Bịa. Ta. Where is? There. Inyi na ahụrụ? There woliwo. Hakupura. Hey, aji gbagbu elego Chineke akpọchiene gị ọchị. Ọ ga ibibi ịga nchi n'ọnụ sị m ọ kwụpụrụ gị akwụpụ. Otilego nwe dị valve. Ọwa nwe dị jilalo. Ị ṅụrụ ka anyị? Ka ileta onye nsọrị ka m ji ahụrụ chi inyigbu mmụọ Chukwu na m n'ime wara na-agbanụ. Ọwọta ị na-anya onye nyepụ m anointing gị m wee rọn. Anya m! Ime na-eme m.